Odetiti onye mmanụ kebere egwu na-aba ọnụ ọgbakọrọ welutali bụ onye bụ ọnwụ dị n'ụwa onye mesịrị ose na ụmụ na-ebe onye mmanụ kebere egwu na-aba ọnụ Odetiti onye mmanụ kebere egwu na-aba ọnụ ọgbakọrọ welutali bụ onye bụ ọnwụ dị n'ụwa onye mesịrị ose na ụmụ na-ebe onye mmanụ kebere egwu na-aba ọnụ ije enu ije ụwa m onye mmanụ ke nna ya elugo na ana m jiga dị daalụ nwa mmanụ kebere na be unu mma nwaanyị na-ebe chibụ ụzọ mmanwụ bịara ebe unu injinia nna ya elugo na ana m nwanne m na ọ ga-adịrị gị mma wee mee mmadụ ama n'ụwa ọnwụ owo mmiri gị egwu back up obodo back up obodo welutali bụ onye bụ ọnwụ ụmụ welutali bụ onye bụ ọnwụ welutali bụ onye bụ ọnwụ ụgwọ eji ana na ị ga-akwụ kedu ewe mmiri gị owo kedu ewe mmiri gị owo ebido ọnụ nke izizi na Jakarta obodo wemido ọnụ na Jakarta emena ọ ga-adịrị gị mma wemido ọnụ daalụo nwa mmanụ kebere na be unu uwe bụ ebe mma na mma dị n'ụwa onye mmadụ ke na ụmụ na-ebe onye ugwu onye mmanụ ke mma ebe onye ka ikorola were mụ na-ebe dị n'ụwa owe mere ike na Jakarta na ọ ga-adịrị gị mma egwu jinja chọnya chọ jinja chọnya ugo wate da alụwo
Ugo white dalu, Ugo white dalu. Aga dalu visa, oyemo. Where would ever dalu, as I dalu. Udagu the last statue, one the monarch at the when you're monarch, you will watch it. When you go to na Lagos. Maria Valalia Buta, as I know, Ugo White. Dal. Oh, my resume, oh, what the rego. I be ceremony. One day, one no Catholic. I be the I be the one military, one military, on a manuka, Leguna Bono. Emi dano na Jakarta. Emi dano da Alwa. Emi no Catholic. Emi dano da Alwa. Emi da Alwa. Emi dano da Alwa. Emi da Alwa. On was a bugo one. Emi say we got them mano. Ladies of us, what have we got Africa? Igwa no Catholic. Egu. Na bovo bokolon igwa Africa igwa doka dịrị mma enwere m fulis mambalo bodava ozubu kene one year ozu egu ozu one year na capital ila dị roka one oye na sha nwanna manna ọnwụ amaeze ọnwụ eli ego obodo ọnwụ amaeze ọnwụ eli ego ọnwụ amaeze n'ụwa ọnwụ lelọdụ n'ime Asaba n'ọkpanam lelọdụ n'ime Asaba n'ọkadịrị gị mma Mawani nebe, shibuzo mango balebe. Mawani nebe, odogile mango balebe. Abayi wande mo, esha kona lebili. Wande baboyi dalwo, abayi na molo dale. Mawani nebe odegelegele mawo dalebe mama bo agwalele aboyi dalu onya manu ke nebe chibuzo mawo dalebe wero ya jali boki bonebu wannam aboyi oga diri ge mma aboyi dalu oga diri ge mma aboyi dalu Wega diri gị mma aboyi daalụ onye mmadụ ka bịara na m abịara m ka anyị nọrọ ya odogonye bụ ọzọ na mbụ n'ụka dịrị gị mma landlord na Lagos aboyi ọ ga-adịrị gị mma onye dalụchi abụ redio na-egwu so na chimo Ugo Banks. Well, Cadet Central Bank na nam Nandia Kona Leburi Kennedy Dal. Ewe Joe. Oh, Maroya Jomume, Maroya Jomume. So simple. Oh, my Valedica.
ndị asịla na-akwụ abịala ibe egwu na nna m n'ọza karịa egwu ebidoso isi mma ọ bụrụ na ụbọchị jụọ oyi ka nkolu na ọbara akụkọ nọ nso isi mma egwu ebidoso isi mma nwanne m na ọka dịrị gị mma onye mmanụ ka bịara ego na-ebe mma nwaanyị na-ebe Chibụzọ mmanwụ dara ebe unu mma nwaanyị na-ebe odegelegele mmanwụ dara ebe unu mma nwaanyị na-ebe Chibụzọ mmanwụ dara ebe unu Chibụzọ nwa mmanụ ka onye amatịla ego nwanne m nọsọ isi mma ọ ga-adịrị gị mma amụ na abụ ọ ga-adịrị gị mma nke a ji wee tụọ aga ime amụ na abụ a ji wee tụọ aga ime amụ na abụ a ji tụọ aga ime ọ ga-adịrị gị mma onye mmanụ ka bịara na be unu mmadụ ekwu ụgwọ okwuo odegelegele mmanwụ dara ebe unu amụ na abụ ga-alụ kedu onye chọrọ m egwu ka na mbụ kedu onye chọrọ m akwa nna ya Central Bank mba na mụ na India Central Bank na Anamo ndị bi na India Central Bank da-alụ na ọ ga-adịrị gị mma ọnwa ozugbo ụwa ma emesoro ga-adị mma mma nwaanyị na-ebe otu ịgba mmanwụ bịara ebe ụlọ Anamo niile na-eme odogwu oke nwa na-ezo ga-alụ oke nwa ekpuke owo mmiri ike ga-alụ owo mmiri ike ga-alụ owo mmiri ike owo mmiri ike owo mmiri ike ga-alụ oyime owo mmiri ike ụwa ga-adịrị gị mma ọkpụlụ ọka gbado welụtara ibe onye bụ ọnwụ ụmụ ogbe olụtara ibe onye bụ ọnwụ olụtara ibe onye bụ ọnwụ ụgbọ eji ana na ị ga-akwụ olụtara ibe onye bụ ọnwụ ụgbọ eji ana na ị ga-akwụ olụtara ibe onye bụ ọnwụ ụgbọ eji ana na ị ga-akwụ olụtara ibe onye bụ ọnwụ ụgbọ eji ana na ị ga-akwụ olụtara ibe onye bụ ọnwụ ụgbọ eji ana na ị ga-akwụ ị na-elerụ ụlọ wee nwụrụ ei ọnwụ niile bụ ọnwụ Chukwudị daalụ Chukwudị daalụ Pokola na ọ ga-adịrị gị mma onye mmadụ ka bịara egwu na be unu mmanwụ Chileze bịara egwu na be unu wee bịara ibe mmadụ abịagbunye mgbe ọ ya na iwe mmeri mama m ije ụwa m iwụsa ekwe nwaanyị a na-akwa mbọsị nwa ya nwụrụ ewu chi m onye ga-akwa m ma nna mmadụ na nwanne ya chọrọ m egwu tata na echi niile ka nna kedu ide nsọpansụ welu m ụgọ bansụrụ kpọlụ m ụgọ bansụrụ kpọtali m ụgọ bansụ nwanne m nọ ga-adịrị gị mma kpọtali m ụgọ bansụ nwanne m nọ ga-adịrị gị mma onye nwụọ n'ebe onye nwere n'ụwa n'ebe
kedu ugo pasuo ugo daalụ Agalaga nwa. anya bụlụ ugo nwụrụ ya Ebido na Jakarta. Ebido a na-ahụrụ ugo balịbalị ebido nọ na Jakarta emida Joshua onye mmadụ ka nọ na-ekene ịmata ego ka akwa igwe ego ka akwa jinja Ebido na Jakarta. ị na-ala ụla wee nwụrụ eyi nwanwụ niile bụ ọnwụ ị na-eli nri wee nwụrụ nwanwụ niile bụ ọnwụ onye egwu na Jakarta igwe Afrịka ga-alụ igwe na ọ ga-adịrị gị mma igwe na ọ ga-adịrị gị mma oke nwa na-azụ oke nwa na ọ ga-adịrị gị mma Ọzọ. oke nwa ọ ga-adịrị gị mma nwa mmanụ ka bịara na be unu Ugo Boys. anamụ niile bụ odogwu anamụ niile bụ odogwu anamụ niile bụ odogwu anamụ niile bụ odogwu ewo kokogo anamụ niile bụ odogwu dị n'ụwa onye mmadụ ka bịara egwu na be unu onye mmadụ ka mmegbu ya ka ikorola ọmụ ka akwabunyere moto solo egwu akwatiwala aka na ndị ọba na ume dịbakwa onye mmanụ ka bịara egwu na be unu N'ụzọ isi mba. onye mmanụ ka bịara egwu na be unu onye daluchi abụrụ ebe o si na chi m anamụ niile bụ odogwu dị n'ụwa anamụ niile bụ odogwu Bacho, nwanne m na ọ ga-adịrị gị mma anamụ nwere fine boys anamụ nwere fine boys anamụ nwere fine boys yo anamụ nwere fine boys Amago Investment Nigeria Limited ọ ga-abata mma onye mmanụ ụka na-ekwuo otu ịgba mmanwụ dalibe unu mmanụ ụka na-ekpe otu ịgba mmanwụ dalibe unu amanụ ụka na-ekpe otu ịgba mmanwụ dalibe unu mmadụ nwoke mụọ ịgwasịa papa gị ihe dị mma ka ị ga-akwata ogologo ndụ narị isi ike onye ọ bụ na ga-akpa nkata ka ịkwata ihe dị njọ Holy Ghost to fire back to center abamụ n'ụgbọ mmanwụ ijele anyị ana ine okokoko na anyị ga-ana onye mmanụ ụka na-anọchi m onye ugwu onye jele igbo jejele igbo ka igbo na-egbuo onye gwara igwe ka ọgwụ na-atụ aka ma dịrị abamụ n'ụgbọ mmanwụ ijele anyị ana soliye egwu amala dulu m ka nna soliwadiliye sonyedaluwo anamụ nwere fine boys anamụ fine boys anamụ nwere fine boys anamụ fine boys sodiwadili onye amanụ ka nọchie na be unu onye amanụ ka nọchie na be unu amanụ ka nọchie na be unu anamụ mmezigbo ego onwe wee na ụmụ agbala ajụjụ ka m na-ajụ egwu m ode giligili egwu m ode giligili ịkpata ego ka akwa igwe ego ka akwa elela obodo m na-ebe enwe egwu kokogo onye ugwu mmadụ nwoke mụọ mmadụ daalụ iwe anyị ozuo ọma anyị daalụ anyị ozuo ọma anyị daalụ anyị daalụ anyị daalụ ozuo ọma ozuo ọkụ daalụkwa
jali igbe ka igbe na-egbuwe onye mmanụ ke nọ na-ekene obi jiji njebe egwu m anya na Gabriel oyimo zara m onye ọnọzọgwe zara m onye ọnọzọgwe onye mmanụ ke nọ na-ekene Gabriel oyimo ọtọ nwanne m apụ ọtọ daalụ ahịa moto ka odogwu na-azụ zara mọni onye chabiala ụwa nwanne kem njebe egwu m anya na isi mmadụ ego ọzọ isi mmadụ eme amako investmenti oyimo ijere dike zara mọni oyimo zara mọni oyimo amako investmenti amako gọọmenti amakodo medalụ anamụ niile bụ odogwuo ebido nụ na Jakarta o si na anyị ga-eje ebu ya na mmụ eze nọ mụ egwu ọbalatula anagwa dele oyema anagwa dele oyema anagwa dele ọbalatula onye amụma Chibi kata sa nwanne m nọ ga-adịrị gị mma abịaghị m egwu na nna m a na-egwu ọdịle dibịa onye mmanụ ụka nọ na-ekene mmanwa mmanụ ụka bịara egwu be unu mmanwa mmanụ ụka nọchie na be unu jebe egwu m egwu elu ma nwoke ọlọyọ bịarala egwu ajọ mmanwụ eze lakpọ adachali na nnukwu egwu aba m n'ụgbọ mmanwụ ijele anyị ya na ya jụrụ m lụọ na m akwa ndị elie ezi nwanne m na ọ ga-adịrị gị mma onye ọcha ezigbo dati ga-alụ na ọ ga-adịrị gị mma abụghị nwa bụ nwanne onye mgbe ọzọ anọ m nwanne m ga-alụ abịala m egwu be unu iwe dị ịchọ ga-adịkwa abụghị nwa godo uche abụghị nwa bụ nwanne abụghị nwa bụ nwanne onye mgbe ọzọ anọ m ọ ga-adịrị gị mma abụghị nwanne m abụghị ga-alụ lekwa ihe ọgwụ mọnị ọ ga-adịrị gị mma
wasi m okenye enyi nwanne ya ike na-echodi rịpọta na ọ ga-adịrị gị mma Chineduo wasi m okenye Chineduo wasi m okenye Chineduo ike na-echodi nwanne m na ọ ga-adịrị gị mma stamina na ọ ga-adịrị gị mma onye bụrụ ki moto nke agbọrọ ki Benz ya weta ya ebe a na a ga-achọrọ ya iwe ọ bụrụ na izuru ya ezuru ibe ịbụrụ ka ị ga-abụkwa wee ga-adịrị gị mmanya ọgụ mọnị nwanne m ana m niile na-emesi odogbuo onye amanuke nọ na-ekene mmanwụ amanuke nọ na-ekene mmadụ nwoke ma o weta ebe ọdọ ga-adịrị gị mma adị welobi alụ wee zara agbọnọ mụ na ebe odegwu na-eme visa Oman oge emeli mụ visa ka nchebe obodo oyibo natawa aka na-alụ visa ebe ọ bụ na ị chọrọ part of Asia country oge emeli gị visa ị ga-eji ihe nata na udo ị nwere nsogbu onye okwu na Oman onye anamo oyimo oge adịrị gị mma onye ka dị ebe da-alụ onye ka da-alụ onye mmanụ ka bịara egwube unu mmanwụ mmanụ ka nọchie na be unu anyị ga-anahụ na anyị bịara na be unu mama mma na-ebe onye ugwu mama mma na-ebe onye ugwu mama na m agwa nwanyị dị mma bịa duru m nwa mma n'ime onye ugwu onye jala Igbo jejela Igbo ka Igbo na-egbuo onye gwala ọgwụ ka ọgwụ na-atụwo onye ugwu aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ya na aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ya na aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ya na aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ya na solije egwe amala dulu m ka nna anyị ya na anyị gale na be unu anyị ya na n'oge ozugbo solije egwe amala dulu m onye ukwu na Oman aka na-eme visa daalụ ọ ga-adịrị gị mma oyimo n'isobe Juda kedu onye nji kwuo nwa nwakwọ ije nwa kedu onye nji kwuo nwa nwakwọ ije nwa Asamala. onye nne ya zụrụ abịa na ọ ga-amụta onye zụrụ abịa onye nne ya tiri egwu ya ma onye tiri egwu onye nne ya mere dibịa ga-amụta ọbara atụle kedu onye nji gwuo nwa m akwụkwọ ije nwa nwa m iweta amala temo ndị m osimiri ka ji gbagọta igbodo n'ihi isobeligwe ide amala temo ide amala temo ide amala temo ide ndị m ide amala temo nwa m iweta amala temo ide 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 amala temo aizu Juda Ekumeku mọnwụ aja agụ arọ dalụ ezi onye nwanne m Fidelis ono abịala m akwa papa gị mmeji ebunena maka na ije m nwere udo Fidelis ịgwasị papa gị ihe dị mma ka ị ga-agwata onye ọbụla ga-akpa nkata ka ịgwata ihe dị njọ Holy Ghost to fire, back to center. In a bomber jongwa, in a bomber jongwa, Chukwu ọkpọrọ m ajọ nwa, ị na-agba m ajọ nwa,
nna m ọkpọrọ m ajọ nwa ị na-agba m ajọ nwa nne m ọkpọrọ m ajọ wewere obi gbara egwu ejiri ego eme nwanne onye bụ na agbara egwu egwu mụrụ wewere obi soro abịa ejiri ego eme nwanne onye bụ na agbara egwu wewere obi gbara egwu bụ na agbara egwu wewere obi soro abịa ejiri ego eme nwanne onye bụ na agbara egwu zogbu ekwensu n'ugwu zogbu onye na-ebele ekwensu na-akpaghalị ike Chukwu ekwere ya Asamala Ịgbadike Atamba zogbu ekwensu n'ugwu zogbu onye na-ebele ekwensu na-akpaghalị ike Chukwu ekwere ya time mozugo okwulọra time mozugo ka na-adụọ ịmakwa na mụ bịara abịa na a ga-etinyere m ụjara ịma na mụ bịara abịa na a ga-etinyere m ụjara ka onye nwere ego si achụ ka onye na-enwere ego si achụ ililogala oje ọ dị ka ojele igbe Chukwu mma na manwago abịala m egwube unu ọ ga-adịla unu mma ndị anamụ unu ncha na-eme odogwu ana m niile bụ odogwu ụwa bụ ome mma na mma ụwa nwa bụ ome njọ na njọ onye jela Igbo ka Igbo na-egbuo onye ugwuo kedu ahụ ya okwulọra kedu ihe mmetụ ya ka m wee kwụsịrị gị egwu ọbụla ụwa ga-adịrị gị mma aga m akwụsị egwu biko nụ na aga m akwụsị na emecha na mma aṅanata ọ bụ na aṅanata ka nkọlụ na akụkọ ka nkọlụ na akụkọ ka ndị Igbo si wee bịa from Israel unu achọ ka m kwụsị egwu a ọ bụ na ịchọ ka m tiri egwu a wenye ka dị nụ unu ahụgo majority carry the vote o anyị ga-anahụ na anyị bịara na be unu anyị ga-anahụ n'oge ozugbo anyị jere Igbo ka Igbo na-ebuwo ndị n'ugbo onye jere Igbo ka Igbo na-ebuwo onye ugwuwo onye jere Igbo ka Igbo na-ebuwo onye ugwuwo onye gwọrọ ọgwụ ka ọgwụ na-atụwo onye ọma abamụ na ụbọ mmanwụ ichere anyị ya na abamụ na ụbọ mmanwụ ichere anyị ya na abamụ na ụbọ mmanwụ ichere anyị ya na anyị ya na o na anyị bịara na be mmụọ Fidelis mmadụ nwoke mmụọ ihe onye mebunye na nnawa echi ije m nwere ude ọ bụ na ụbọchị jụrụ oyi ma nke ọlụ obodo unu akụkọ mana ọ isi akarịa nọọsụ akarịa bịa matu bịa nso jee gbọta nọ nso ogidi ka o chele m ọjị na mụ bịara egwu be unu dịka omenala si dịrị dịka omenala Igbo si dị gbọta nọ nso ogidi ka o chele anyị ọjị na anyị bịara abịa ozebe na nsogbu anwụrụgo mụrụ ka anwụrụgo egwu anago na ụmụaka ma gbakwa mbọ ka ọma ga ama iwe nji wee gwuo egwu na nne m gwụla egwuo iwe nji wee gwuo egwu papa m gwụla egwuo mgbe wa na-agụ egwu mmadụ na-enwere ego na-egwuo ụmụ mana ahịa anyị le nna bụ nwa na-azụ ya n'olu biko nụ na anyị ga-akwụsị onye mmanụke nọ na-ekene onye mmanụke nọ na-ekene onye mmanụke nọ na-ekene onye mmanụke nọ na-ekene ịgbata ego ga-agwa ị ga-erikwa ego ga-agwa
Big guy. Yes. Kaim ajo ni gasan. Big guy kele ligi. Kaim agina ba no ko bele. Ke ko liba na kpo gina ba. Mana ezoku. Onya be ke. Mana ezoku. Okay. Mana ezoku. Aro na kan na gedu wenwo. 87 years wenwo. Mana ezoku. Ekpala na ekpelu no kwasi ya na ogorogo ndu na aru isi ike. Ọ na-eme n'iru nọdụ n'azụ. Ọ na-eme n'azụ nọdụ n'iru. Ọ bụ na pa aka arụ nsi kuku na dalu dalu. No. Diko DJ. Anyị na-ekene Ekenoji tupu ka agụ anya agụ. Ekene na Ekenoji. Denu agụrazi anya agụ. Ọ bụ na agụsi anya bụ iwe mmegwu ihe ndị ọzọ na-aga n'anya ya. Daru na nke tata. Ana mu hwen. Ora me hwen. Hello. Ndo bi hwen. Yeah. Ai bai na ko je bo mutu do ko na ba fan na ba. Na ba kene mo Bila na kana? Bila na kene wana ba hwan ni. Kai na bala. Hello. Ndo ba. Hello. Ndo ana ba kan na ba ngula kan ya ba huya. Na ba ka ba te ba malimma. Awla ba ta ye malimma. Ai ade mu ba. Mu ade ai bo na ko ba ja ade ni ba. Belum ada mama, apa tahu aku dah banyak. Dan agak belum kan ya, kalau orang bayar biar lepas orang bayar je, biar kerja nak. Ya kan ini, ini. Ni benar orang bayar biar kerja nak. Ya kan kerja nak. Boleh nak boleh kaya bela kaya libat. Ayu pun nama yang dah ada mula nama jadi tu semua macam. Ya. Ogbere na hwaba. Ona abosh etu aja. Wadika wale nyende monaka. Onya bụ the eldest person na be no start about bibia na kwe. Agogoje we be na anya ndo. Iwe kwuru bụ na anyị enwe ego oyibo nwarishike mụta nwa anya zugwu anyị azụọba. Onya bibe na kana wo so ogbere na hwaba. Thank you so much for Nabu Ojigolo. The Kavula Nambuna, Abdamanitego, Ababana Vulumba, Wavumba, a man and the book is go to starter. But Nakajibia. Totem Mata Cafide, the Canana Bogua. Abago, son, even does like Magananya Nanya. Beka, even the Ganza Chaubo, open a message, and yet 2 annual with the judge. But he says, I have a Jozo. Ive bido wenaka irubo starter dika hulu nambo onwe ive di anga si ba miz na manu ivane ana man brilike ejero ma ko beras non ke ive kanjin be oto bendi mo la gwaho na ya gusa na bambe kita gwa na beras so ni wena bedo na anya obuna na mayo ivo obuna di ke se ba izo ni zugaja na ibunu na azo abi ogu mi gwa baba jita hu nyawa eba o wanu no wotebo odigbo odigbo ya bu MC Tata ọjọ́ gbogbo onye ọzọ mmemme bụ mana anyị na-oyi mmemme mana onye gbogbo ọnwụ ede a na-asị ba mmiri gbogbo ewu ọrụ ugbo ọrịa dị ka ihe na-eme na aga nwa sị ma mma na nke papa ndị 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 once again I want to thank you for the wonderful iyi akọkọ ha mmemme ekwu oke ihe ọzọ maka anyị madịra ya alụghị ọjị on that note na ọ damalitego enweziri anyị na-eche ibe ndezi a na-aga n'anya maka na bịa ili abụrụ bịa lụọ ma ndị kpara ya okwu madụla agbara nwa mkpa anyị ọ bụrụ okwu ga-akpọ ebugata sị na mmanya agwụgwọ sị na mmiri adal ọ na-echọ mmanya na ihe ahụ kama na onye nwenye apụrụ onwe ịchọ sịga na ihe ese ibe ọbụla chọrọ dị n'ebe ụbọchị tata so na udo dị anyị na-anabata unu niile ole bụ na-abịa abịa n'olu ụzọ ka mkpọ onye aba ọrụ dịka na-eme
George. Thank you. Biko, I got check one list in the book, the level tata. Makana level one nani who was over 80 years before he died. So that would be a Moleko, full celebration of life. So I got check one and the book. Makana Manatala Maro, even at the Galagala. So in there, my email are on to go. If I want to tap Araji did it. Bono women among Darum then, over Taroka, non Siga Kaisiga. Okay, Sunday Kemezi Fogo, number one was I believe. A Kemezi Fogo would never want to go with the Canama, but yeah, I'm going to one of them. Then you work on the was starter. Or a bomb, what you can name about the Garo, Boga Garo, Garo Calegaro. Manasubadra. Sunday, Kemezi Fogo, one of the people woman who run a mobile garden. Of which in the embassy Muboganina. Bono. In the embassy MC, Wanama, Mahamela Blue, Mubogava, Makana Udenza, Rebel or so. Of which you will buy. Sunday, Kemezi Fogo went to 10,000 naira. Senior Jibu, Nakarana Fide, Yawan Koma. Oh, my Lord, no, Bonata Sikama, or whatever, almost over a year, man. My Gadrianaka, Makano Gone Lolo, Manano no whom will call up Yoba, Bonya Banama of Millionaire, more to Bunaba. Nya will call up Yoba, up to 6 Ecolobias. Boynamolo, Millionaire, Oyanke, Millionaire, oh no, Arakachino, get on the Roduru, Bonyana Biandu, the Borego, Yawan, Yawan, maybe you are talking now. Yeah, Mama Chubuna. Son, the Gigan Naja, God bless you so much. 5,000 naira. What I want you. Could you kind of be a teacher or magic teacher? Teacher of another one ability. Eh? I cannot put a canasco. 5,000 naira. I can dollar? Thank you. Can I be challenged? They're not doing that. Never. Get the woman. Do you want daughter? Silver Okama Colonel Fidel 2,000 naira. Silver Okama Colonel Fidel 2,000 naira. Silver, God bless you. One daughter. I'm not going to the right time. No one. Oh, no, it's here. I have any role a junior colleague. Not a Jamie. A Canadian. Yeah. Nagama for living Navana, yeah, my name. Not getting the number of money for Gabadico. On Abram Dico, but I'm going to get young, why I never Makata. It's Malalaja. Sunday came here. God bless you so much. Tatabo, Ndiaguna Barin. Chicken roll of wine, chicken roll royally, a cane asco, 5,000 naira. Chicken roll, God bless you. I'm going to Deconing Anna Marama, only actually made transfer. Naijaza Ebanyawo, I confirm when you ever announce when you wouldn't go. Makana Tata na Anya go governor or cashless.
ndị kwuru egbochi obodomani ụdịrịka na ndụ ụdịrịka na ọnwụ onye mesịa na nke omela daba ụdịrị akara darada ozuọma enwere otinye ọkụ onye ọnwụ na-azụ gọbara na-ahụ ụzọ ọbụ etabani biko ụmụlụ anyị nwa bịa mba ọ bụrụkwa ndị ebe na-abalị ndị ndị bansa biko na ụlọ n'ugwu letakịrị na welitere na-abịa site n'ihe biko nwa ka mba anyị chọrọ kwere ka ụmụlụ ndị kwere osodi ebe abatagoro bụ stata osodi ebe nwere ihe ọ bụ ndị bụ na ogbuevi Chinokwa okpochi ogwu onye mkpochie mkpu osodi bụ mkpochi ogwu mana Chinokwa kpochiri ogwu anyị bịa n'anya anyị ndị ikwu ndị abịago ọ na-ebere na nkịtị ọ bụrụ ka ọ na-eme Ekenesco orúkọ náà ń ná ṣùgbọ́n oúnjẹ olúkúkú ni gbogbo pé wọ́n náà ń èdùkẹ́ẹ̀dù ìwé ni bẹ́ẹ̀ náà ló fún ọ ẹ̀mí ọ̀sẹ̀ wọ́n sì ti yé ọmọ yìí tẹ̀ ní àwọn ẹ̀gbọ́n gbọ́dọ̀ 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 ní ìwà lọ́dún bàbá bàbá Ekenesco. Dikoni, ndị a na-agbago bụ ndị ihu na okpochi hụ na anọ ọzọ si ofe na lebere dikoni dị mmadụ hụrụ bele Obari Chiwaza Shondana kana bugo legu Ekele ziona mabuna mego ehona chi ehona ya Ogbegu ika bi konu Achika bi konu Bade kwa naalo onye ọbụzọ amalele mma maka ọbụ ndị bada ka ego ekwuru mkpụrụ ọbụrụ ụzọ a na-ebe ndị bada ka ego mmanụ ọdịghịkwa agha akwa ndị mara agwale onye ọbụzọ amalele mma maka ọbụ ndị bada ka ego ihe wachi na-atọ ụtọ onye amalị mma asị gawa n'ebe amalị mma onye akwụla ahụ malite Anyị na-anabata ndị mmụọ ndị abụọ n'ime Novemba ndị hụrụ ogbenye mgbochi egwu na anọ ọzọ anyị na-asụ ụlọ na nkọtaka ekene nwuru mmemme obi bụ na mma abịa ọkụ mgbe mgbụrụ anya mmemme n'ọhụ nke ebuli gbabasị m ọbịa mba abịa Osodi ọbụ nwere ibe ma anyị malikweli nke adịghịzịa abụnyere azọ egbeburu nwa oyi ka ọ bụ ebule egbowe ọba isi blaki uwe onye ebe anọ mụ na-ekwu okwu onye gbagaba agaba obi ya ka anyị nụ ya ka ọ lee Ebe ebugolo nza, ekene buru nza. Onye ekwu elu buru nza wana ama, ikwu ewu ọdị ahụ, ewu ọrụ nza, onye nwere nza. Ewu ọrụ nza, onye nwere nza. Ewu ebe elu nza wana ama, ikwu ndị mmadụ ikwu na puku n'igwe dị ahụ.
Thank you.
share na ndi ko bata ko e ya ije ko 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 na je ko dia sibi on na ma ri ko ko na ko so eso ko ka mi wa ta ko o mo so no e ba to wa so la pasa da me de e no ka mi ke o so la ko ko de ye no o ko de church Isa, I'm a millionaire. That's who I go. That is what I'm going to do. Easy. Money to the brave, but now I got a kata. I got a brave, no, I said. So, to them, I'm going to do. Kiko, kweli msitaka kweli mata. Mbosodi. Usodia kwa mwaliwa. Eba kabo bebe kaza kwa. Mwana follow one year, more back as one day so. I can even know. Number one, the Konyato, the Malams of the Baron, the Korean Niaga, which you can have near yourself. A chunk, the Pebble, you won't care. But only Maka, I don't know the Kony. Every time the Kata, the one name, one of them, JD, the Party Asia, Amuna, no, the white kingdom, Indian like a man. How can you look at the 50,000, God bless you.
Obinna Onyeka, the second one, 50,000 naira. Engineer John Kanobi is been married. 50,000, okay? Kanobi Dalo, oh, never. Not perform chief. 50,000 naira. Nana Telete, on the level of starting. Oh, a canal, my fidel for Italia. Onyeki Mobechen, Ibekan, okay? Onyeki about 20,000 naira, snap 10 Magafidan. Sorry, 5 for Fidan, 10 for Fidan, then 10 for Ekene. Onyeka, Nikonyako, be very vigilant. Onyeki Ma Obechen, 10,000 naira, when you're moving up, Nico, take note. Onyeka Ebato Obechen Miliki with a 50,000 naira Makafida Miliki 50,000 naira Makafida another 20,000 naira Miliki Maka Ekenen Asko Miliki. Thank you. Friday Bago Payan Miata Obodasa. Omoteli 10,000 naira for Fidan, 10,000 naira for Ekenen. Onya Hidegia Nikoni, Imana Amula Maya Wabia, about to have a Mona, but not Bona to me. Manama, drop us anyway. Diko ndị obi ndị ọrụ machọnụ ndị abụọ ga na ụkwụsaba aga ime ndị olili ka walili ka nwa na-eme mbisizi ka egwu egwu maka na na-eme ọnwa a na-eme ibi ya ihe na-eme adravele a na-ama ezugbo n'ụbọchị tata maka na ụkwụnọka mmanwụ ọ na ka ebe nọrọ nwayọ anyị asụ ego ohu ma dịbụ ọgara mmadụ no hulu ndo sabra fo na teto kai wa kwa ni usu kana bugara mba fa ko yi ko so fofi wodo na India do ko so ana bala transit manager na bre be balu chele na bato na kwa mu igende bato naira Lutenga and over 100,000 naira.
ana fuzi ne da raban bara ai wuda fuzi wanda ka wani ne abu wanda mutum aku bakal lihat ma farin ma dia begini kan baru dia mana baru dia reply bukan bukan mau dia juga mau apa karena bukan ya bukan so kita apa lagi Nyaka jahore wata kwa pabona wata kala da bu nyaka ko pabona mpa mutu no se mu chezo no so etla mande mpa bula mande le a chemura le le oduma nyeza ama ko wasi mata wangabar abaraka wanda ni ko wanda bodu ngolo kiribe betine egu wasi mata mu chabakala mande ama ko wasi mata na no no egu wanda ni ko wanda ba obuma Odumezima, Lodi Mama was a Dubalobam, and Ando. I come away much, would not go away. Then one of the cham was a chama, Mola Chamarage. The Bangama gonna make. Never came most of Antonin. I came with a girl, a club analog. Tobe mane bonye mwelem wole maze bo tobe ni balawo ne ne tobi tobe mane mo waje dikete lo brono ongalan eno enalgo no mulanga urombo tobe wonam ayre tobe mane bonye mwelem ile yembo sese mo waje nyamo wole mirana lugo no ndeje jopro lugo no Nidi jopro janar mo chamarech tobe bane bonye kambe albe orgona no malam mono julama tobe wonlem dikete go janar
ọgalon eno toro ma ne karibe betu na egu na chamara echi tibi ane na no na egu azu kona mu ona na no ai na bure ke mo suru ke jala chai akolem lelo bani egu se sati ona no egu ai na bure ke mo suru ke jala chai ina yo so Mbah, eba wana, eba Jesu ainka, na nde gurle mnana ka, mur awana yo. Ne bure ke mosre ke gala taicha, ai kalem, ai kade gobrno, no waicha. Ne bure ke mosre ke gala charibeicha, obani yegu. Acha mari ba yetinegu, managu majegi bojolu, ogo ke bunji jemenza. Ne bure ke mosra bonem, sara mone mosre na belugo, ne bure kona. I call him, Saramone Mosra, you go to Roger. Get him there, away Mosra. Never came Mosra, Kagana, Jaicha, it would not go and the Botalama. The Elena, why can I give away Mosra on Yadigadu? It would not go down there to Hama, and Yadikabakala. Never came Mosra, Monegana, Jaicha. I call him. Gana medical. Hey, there's a woman who got the bomb. Oh, good, let's put us in. When I summer it, and I take what they were. Only we will have a wild level so with you. Nanya alone. Then I take what I want. Or the mother come on there. No, the gumma. Only got rotten. I can like an eternal. Simona Gabu never put an abuel. No, that way. The most I go nowhere. Unagwe, Antolagana, Amachonam, or Masugidi. I don't come, Masugidi go. Udoganda. One legima Benino. Digadelo, no, Amachonam. Masugidi. Nay, Master, we are Masugidi go. A metal one. Or metal when I can deliver. A metal one, Opera metal, Mola, Bambot, what kind of one I'm what I'm watching on David. Well, I'm 100,000 on the bank. I'm not sure them on the reservation. Okay, everyone but when I'm not on them, they were just anchor. None they go to them, but I bet you might never shop to keep. Adolo nyaka.
bụrụ na Chineke ibulu onye egwu ịmaka ọkụ na-egwu iwe nwere nwanne m obi na-edike igwe Afrịka obula ka ga-abụ ebe ịgba mana ka mbulu ya na n'ụlọ gwara m nwanne m obi na-edike igwe Afrịka ma mma gbanyazigwa afọ ahụ iwe nwere nwanne m obi na-edike igwe Afrịka ọgụ 30,000 nwanne na-aga ka nwa ego ije si na onye na-eti egwu na-etiri ọgwụ egwu ma onye na-azụ ahịa na-azụbụla ọgwụ ahịa ka nnalụ mụrụ ọda edu jere mụ dike edu jere mụ dike edu mụnye na-emete mma ọ dịghị mma edu jere mụ dike ka mụnye na-emete mma na-ekeriwe egwu na-eme nwanne gị edu jere mụ dike mekọtara kpamụ mmanwụ ka mmata ka ntomo ọbụrụ na ozugbo omeni nwanne ya edu jere mụ dike gburu 50,000 nwanne ya n'aka osi na egwu mụ na-emetụ ha mkpụrụ obu edu jere mụ dike ụnaka nna maka na ndị mmadụ ahụghị egwu mmanwụ ọ bụ mmadụ ka eji asọrọ nwanne ya Fidel na-ebulu nyaba akpa ma ya tụzihụ igbo ọgbọ ndị gbara nwanti mụ eze dịka Fidel mụ na-eme nwanne nya ka na-eche gbarịgogosa dị ndị ba Fidel na-ebulu nyaba akpa ma ya tụzihụ igbo ọgbọ ndị gbara nwanti mụ eze dịka ka mgbawalego ya mgbadike na-asa mmadụ m bụ tọmụtụ ike welogwu maka na oke mmadụ ụlọtọ oke mmadụ etieli ya egwu gbarịgogosa dị ndị ba ekele dị na-etili nyaba egwu na-ekeli egwu na-emebu n'ibe nnọ mmụ bụ onye kapịta mmanwụ na-agwụwa arọ mmụ bụ nwanne okeju onye si ka ndụ ọhụ ya ya na-abụ ekele mmụ bụ onye kapịta mmanwụ na-atụ ilu mmụ bụ nwanne okeju onye si ka ndụ ọfide gị na-eme nwanne ka ezi ebe ọnụ ma ya dịzikwa ikpe ọgbọ gbarịgogosa dị ndị ba odogwu eze ego Fide ọgwụ ịmara nwanti mgbe eze dịka ahụgọrọ ọtọ n'ọgbọ maka na oke mmadụ hụrụ ọtọ oke mmadụ etieli ya egwu Fide ọ bụ na nwanti mgbe eze dịka etilegola na mbara abụ 1,000 ga-adịka na abụ mmụrụ mmanwụ Fide dị na-ebulu nyaba akpa ịmakwa na ịma gị ihe emere nwanne gị Fide atọba gị si mbelu n'ime egwu Fide dị na-ebulu nyaba akpa Fide eziokwu ndị mmadụ anụgo okwu mmanwụ maka ịba ebe ndị eze jiri na-ese mmadụ ụlọ iwu emesịrị nwanti mgbe eze dịka ka ya na-ebe ahụhụ
mọ́ngò. Wọ́n yẹ wọ́n kò yẹ kẹ́ yìí. Àgàlà yẹn kò nà mọ́. Wọ́n wọ́n kẹ́lí ìjọ wù. Sọ̀rọ̀ wùtú wo ọjà sọ̀rọ̀ yẹn kọ́lẹ̀. Kọ́lẹ̀ bá tó mọ̀ yẹ kó wó ìdílé. Wọ́n yà sùn kọ́nà mọ́ ọ̀rẹ́ rẹ̀ wù. Ìjọba gbogbo tí gbogbo ọ̀pọ̀ náà gbogbo ọjà mọ́kò ìgbà ẹ̀rọ ìdílé. Wọ́n wọ́n kẹ́lí ìjọ wù. Gbogbo ẹ̀jẹ̀ tó wù pọ̀ ìjọba gbogbo. Ọ̀yọ́ sọ̀rọ̀ ń wé. Ní ẹ̀jú mi náà wọ́n lọ ẹ̀.
Ngigaro bije kose bukabula mure emezi video. Waja, gue kain lo dia.
Even men on that back. I don't want to have 1 9. Maybe I can't come. I'll kill every thought I hear the future. I want your line. My son, I tell them that I tell line. And I am here with them.
Osodi Mole. Ṣé wọ́n ṣe yín? Àwọn àpò ọkọ̀fà ni. Tẹ́lẹ̀bíà, ọ̀yẹ́ ń bọ̀ sí ìsì. Ọ̀yẹ́ ń bọ̀ sí ìsì. Wọ́n ni ẹ. Tẹ́lẹ̀bíà, ọ̀yẹ́ ń bọ̀ sí ìsì. Ọ̀yẹ́ ń bọ̀ sí ìsì. Anyị na-anabata ndị mmụọ osiri ọrụ bụ ndị ikwu na ike pụrụ iyi ọnụ okpochie bụ onye ndị obi onye ka anyị na-akwara ụbọchị tata ndị ikwu nye abịago
Bano. Thank you. Maria, na ibe kone team. I'm not maybe this team. You don't want to come back. You go I say Gaston and why they am at Mau kuna ba. Ai ne ku kana ma. Abadi. Nabu Obeli Ikebili Yono. I am not them tell one of you. Look on what I tell you also. Oh, Campbell, oh dear. Hello? Okay. Right now, just a million of money. Oh, no, done. I think you look like that today. I love you. We have no land. What's that word about the fella? Well, Danny Boy, Bongo, the no why am I so no more? Unyamanu Kavali, go down. Ijo wa mo onya manuko una ye lugo na namo jiga de dalu wa manuko biale na be unu ma wanyi na be chibuzo ma wo biale be unu engineer na ya lugo na namu wanda mo no ka dirige ma wa mama na ma no oh, miliki egu back up. Back up.
Olutali bụ onye bụ ọnwụ ụmụ ogbe olutali bụ onye bụ ọnwụ olutali bụ onye bụ ọnwụ ụgwọ eji ana na ị ga-akwụ kedu ewu mmiri gị owo owo kedu ewu mmiri gị owo ebido ọnụ nke izizi na Jakarta obodo ebido ọnụ na Jakarta emena ọ ga-adịrị gị mma ebido ọnụ daalụọ nwa mmanụ ka bịara na be unu uwe bụ ebe mma na mma dị n'ụwa onye mmadụ ka nọ mụ na-ebe onye ukwu onye mmanụ ka mma ebe onye ka ikorola were mụ na-ebe dị n'ụwa owe mere ike na Jakarta na ọ ga-adịrị gị mma egwu jinja chọnya chọ jinja chọnya ugo wate da alụọ ugo wate da alụọ ugo wate da alụọ ugo wate da alụọ aka da alụ visa oyimo weye mo debe da alụọ eso oyi da alụ odogwu da last state nwanne m na ọkadịrị gị mma onye bụ na aka bịa wa ga-enwe ibe ọchị bịa onye okwu n'otu dị na Lagos mmeri abalị ekwute eso oyi mo ugo white daalụ ọnwa mara ọzọ ma ọnwa ga-enyere ego abịzara m nne nwanne mbụ na ọ ga-adịrị gị mma abịda alụọ abịda alụọ owo mmiri gị owo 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 mmiri gị owo onye mmanụ ka bịara egwu na-agba mụọ emidonụ na Jakarta emidonụ dị alụọ emina ọ ga-adịrị gị mma emidonụ dị alụọ emido alụọ emidonụ dị alụọ emido alụọ ọnwa nsogbu ugo ụwa ma emesọ iwe ga-adị mma n'ụwa Lady Sọfọsọ nwata bụ igwe Afrịka igwe dị ọ ga-adịrị gị mma egwu ị na-agbava ọgbakọrọ igwe Afrịka igwe dị ọ ga-adịrị gị mma enwere m furu isi ma mgbalụ obodo aba osi bụ kede nwanne ya osi egwu osi nwanne na kapịta ahụ ihe dịrọ ka nwanne onye na-asịa nwanne nwanne ọnwụ amaeze ọnwụ eli ego obodo ọnwụ amaeze ọnwụ eli ego ọnwụ amaeze dị n'ụwa lelọdụ n'ime Asaba n'ọkpana m lelọdụ n'ime Asaba na ọ ga-adịrị gị mma mma nwaanyị na-ebe chibụ ụzọ mmanwụ bịara ebe ụlọ mma nwaanyị na-ebe odegiligili mmanwụ bịara ebe ụlọ abaghị nwanne m echi aka ọ nara ebili nwanne m abụghị na-alụọ abụghị na m lụtara mma nwaanyị na-ebe odegiligili mmanwụ bịara ebe ụlọ mama m agwa lili
abụghị daalụ abụghị daalụ onye mmanụ ka na-ebe Chibụzọ mmanwụ bịara ebe ụlọ were onye jere Igbo ka Igbo na-ebuo nwanne m abụghị ọ ga-adịrị gị mma abụghị daalụ ọ ga-adịrị gị mma abụghị daalụ ọ ga-adịrị gị mma abụghị daalụ onye mmadụ ka bịara na m abịara m ka anyị nọrọ ya odogonye bụ ọzọ na mbụ na ọ ga-adịrị gị mma landlord na Lagos abụghị ọ ga-adịrị gị mma onye dalụchi abụ redio na-egwu so na chimo Ugo Banks. Welubu Cadet Central Bank na Nam na ndị ka ọ na-ebiri Kenneth daalụ ewe jọwọ ọnwụnwa mara ya jọ omume ya mara ya jọ omume ọnwụnwa bịala dịka ndị asịla na-akwụọ abịala ibe egwu na Nam n'ọzọ karịa ewu ebidoso isi mma ọ bụrụ na ụbọchị jụọ oyi ka nkolu na ọbara akụkọ nọ nso isi mma ewu ebidoso isi mma nwanne m na ọka dịrị gị mma onye mmanụ ka bịara ego na-ebe mma nwaanyị na-ebe Chibụzọ mmanwụ dara ebe unu mmanwụ anyị na-ebe odegelegele mmanwụ dara ebe unu mmanwụ anyị na-ebe Chibụzọ mmanwụ dara ebe unu Chibụzọ nwa mmanụ ka onye amatịla ego nwanne m nọsọ isi mma ọ ga-adịrị gị mma amụ na abụ ọ ga-adịrị gị mma nke a ji wee tụọ aga ime amụ na abụ a ji wee tụọ aga ime amụ na abụ a ji tụọ aga ime ọ ga-adịrị gị mma onye mmanụ ka bịara na be unu mmadụ ekwu ụgwọ okwuwo odegelegele mmanwụ dara ebe unu amụ na abụ daalụ kedu onye chọrọ m egwu ka na akpọ kedu onye chọrọ m akwa nna ya Central Bank mba na mụ na India Central Bank na Anamụ ndị bi na India Central Bank daalụ na ọ ga-adịrị gị mma ọnwa ozugbo ụwa ma emesoro ga-adị mma mmanwụ anyị na-ebe otu ịgba mmanwụ bịara ebe ụlọ Anamụ niile na-eme odogwu oke nwa na-ezo daalụ oke nwa ekpuke owo mmiri gị daalụ owo mmiri gị daalụ owo mmiri gị owo mmiri gị owo mmiri gị daalụ onye ma owo mmiri gị ụwa ga-adịrị gị mma ọkpụlụ ọka gbado welụtara ibe onye bụ ọnwụ ụmụ ụgwọ olụtara ebe onye bụ ọnwụ olụtara ebe onye bụ ọnwụ uwe eji ana na ị ga-akwụ welụtara ibe onye bụ ọnwụ uwe eji ana na ị ga-akwụ
olutale bụ onye bụ ọnwụ ụgwọ eje na anaghị ga-akwụ olutale bụ onye bụ ọnwụ ụgwọ eje na anaghị ga-akwụ olutale bụ onye bụ ọnwụ ụgwọ eje na okay onemu ịnọdụ ya okay ntede amanuka na onwe mere mma amanuka na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma mgbe dịka m ọsọ ndụ na onwe mere mma mgbe dịka m ọsọ ndụ na onwe mere mma mgbe dịka m ọsọ ndụ na onwe mere mma ojiji bụ eme ọgọ ọsọ ndụ na onwe mere mma oju na-eme ọgọ ọsọ ndụ na onwe mere mma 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 odogwu jiji bụ mere m ọgọ ọsọ ndụ na onwe mere mma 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 a na-amanụka na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma na onwe mere mma ọsọ ndụ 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 na onwe mere mma ọnwụ na-egbu onye nta na-egbu onye ugwu ọsọ ndụ na onwe mere mma nne m ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma ụdịka m ọsọ ndụ na onwe mere mma enugo ọsọ ndụ na onwe mere mma ụdịgo nwa nwe oyi na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma ụdịka nwe oyi na onwe mere mma enugo ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma enugo ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na onwe mere mma ide ọnwụ ịbata mbọsị mmadụ nwụrụ ndị mmadụ atụlụ na chimụ ọnwa ga-amara onye ezi omume onye mmanụ kebịara na be unu igwe niile ya eje n'ụzụ ebule egwu ya na-ana ka njụlụ ya gba n'igwe ka njụa ụlọ wee mee mma na mma ya na onye ọma bịa lụọ lụọ na n'ụjụlụ si na mma nlụ ebe nwere m dị ka nna chọ ịba mara m onye sụlọbịa ya atọ ka ndị asịrịrị amụ ohu nwoke jewere nta wee bụla egbe wee jebe nta wee bukwa olu mma wee jebe nta n'ọbịa wee bata n'ọbịa wee sisi ọnya n'ọbịa wee chụsị anụ ịma na o gburu anụ o wee sisi ọnya na o gburu anụ nwoke dị weli iwe wee naba ogene batara n'anya egburu anụ na abụ ndị mmadụ achọ ndụ ndụ nwoke dị weli iwe wee naba ebe ọ na-ewe ewe a na-abị ya wee pụta n'ọnụ ụzọ ya mgbada na-echi ya eche o wee were aka odo wee kugbuo mgbada ọnwụrụ iwe onye ga-abụ n'elu uwe iwe onye ya abụọ ka ọ ga-abụ
Una Luciana Burevia. Akwatuo nwoke ime ka onye ọbụla azọba onwe ya Chukwu ebuka ọ na-egbu ntị adịkwa akwatuo nwoke ime ka onye ọbụla azọba onwe ya egwu ichere dike ihe na-ede ya ya ma ụlọ uwe bụ ebe mara mma na n'ụwa uwe mmemme na mma ya na onye ọma amanuke akpụkpọ mgbada uwe mmemme na mma ya na anyị bịara ọrọma na mọ erinye ahụ n'anyasị webele okere anyị ga na webele ibe mmadụ abịamunye bụ ya na ibe mekwenye ọfọ omedịbụla agụ na akwa mmemme chibu ụzọ mmanwụ bịara ibe unu egwu ọgaranya omedịbụla agụ na akwa mmemme chibu ụzọ mmanwụ bịara ibe unu odididi ihe ya bụ ọlacha nwaanyị enye ego n'ime ogologo tata ga-agụ gị echi iwu azụ akago isi na anago na nnekwu mmiri nwa mmiri so otu akụ ya eje otu ogbenye otu ọbagalị na achịrịcha ọmọ iwo ya ma gbalago nne ka nna duo osingo onye sonye nwere igbo bongo onye mmanụ kebiala egwu na be unu obodo si m egwu ma egbugwana m egwu ma egbugwana m obodo si m egwu ma egbuna m egwu ma egbugwana m onye jela igbo ka igbo na-ebu aka dịrọ m mama m agwaliri egbuo m ka nna emeri egbuo m chibu ụzọ mmanwụ bịara ebe unu ọnwụ mere m echeta ebebe ọnwụ mere m alụọ ọnwụ mere m echeta ebebe ma m ediwego ọnwụ ọnwụ mere m echeta ebebe bọọlụ mere m echeta ebebe maka na ọ bụ na ọ bụrụ bọọlụ ọsọ ndụ oyeje nkiri bọọlụ ọ bụ na Naịjirịa enwere maachị ọsọ ndụ oyeje nkiri bọọlụ mbanụ ọnwụ mere m echeta bebe ka mụ ibe ngwele amanuke ọ bụ na omenala ndị Igbo siri ike odogwu ndị nara na nkịtị dị n'ụwa kama na ndị ụka batasịrị iwe dị njọ wee karịa ndị ụka batasịrị iwe dị njọ wee karịa onwe ike wee karịa dị n'ụwa eze ego na ndị a
Fidelis daalụ ndị ụka batazịrị ihe dị njọ wee karịa mgbe enu bụ enu a na-anwụrụ ọnwụ ike ọ bụrụ na mmadụ enwe ọnwụ ike eje ebe dibịa jee gbawa ava ọ bụrụ na agbasị ava achụsị aja ọnwụ ike akwụsịgodi mana tata ihe dị njọ akarịa ọnwụ ike wee karịa ndị ụka wee nata ọnwụ ike wee karịsịa Fidelis gaba n'iruo mmata gụlụ na egwu ekpiri na ụbọchị ejugo oyi mma agbalụ na aba aga m akọlụ na akụkọ nnabasịa na mgbede mbekwuzielu na ekpele egwu ụbọchị mgbe enwilo egwu ụbọchị mgbe enwilo egwu chukwu nyere m na nwatakịrị Fidelis eze ego ị gwarago papa gị iwe dị mma ka ị ga-akwata iwe mekwane ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ na ọnwa mere mma mgbe dịka m ọsọ ndụ na ọnwa mere mma weju na-eme ọgụ ọsọ ndụ na ọnwa mere mma weji mata eme ọgụ ọsọ ndụ na ọnwa mere mma oji ego eme ọgụ ọsọ ndụ na ọnwa mere mma akụ enwe ebe izu ọgụ n'ebe ọsọ ndụ na ọnwa mere mma Amanuke nọ n'akwa lele ọsọ ndụ na ọnwa mere mma ọka nọtụ nọ n'akwa ọsọ ndụ na ọnwa mere mma mụ na ndị egwu m jere Abidjan ọsọ ndụ na ọnwa mere mma maka njibụla ego wee nata ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ na ọnwa mere mma egwu m jere Abidjan nọta ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ dị nwoye ọnwa mere mma ọsọ ndụ na ọnwa mere mma iwe niile anyị kpara nago n'iyi ọsọ ndụ na ọnwa mere mma nkata niile anyị kpara nago n'iyi ọsọ ndụ na ọnwa mere mma na m ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ na onwe mere mma ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ onwe mere mma ọsọ ndụ na ọnwa mere mma ọsọ ndụ onwe mere mma ọsọ ndụ na ọnwa mere mma Ịgba dịka dagba ewe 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 gogogo ije ụwa ọnwụnwa mara ya ezi omume ma mara ya ajọ omume ọnwụnwa bịala dike ndị asịla na-akwụ mana ebe emume na ibe chukwulu ya ga-eme omenala ndị Igbo anago ndị ụka karịa kedu ihe kpatara ya ibu ọnụ ụzọ ọnwa ike akarịa ibu ọnụ ụzọ ọnwa ike akarịa sie ka ijewe Ọnịcha bacha everywhere chọọchị akarịa onye kwụta bacha otinye ebele ikpe ya aka n'ọkpa ọsọ na Chukwu kpọrọ ya gboo gọwela aha Chineke wee na-achụ ego iwe wee wee Chineke wee mechie ọnụ ụzọ ihe si na ibe mmadụ metara owere isi wee bulu mgbe enu bụ enu a na-anwụrụ ọnwụ ike na nkịtị ịbata obodo ọtụtụ tata ọtụtụ ndị mmadụ anwụsịgo ọnwụ ike kedu ihe kpatara ya iwe dị njọ akarịa alụsị dị n'obodo ncha na-alụrụzi ọlụ alụsị obodo ji eche onwe nche ọ na-alụrụzi ọlụ supuriti anabago okposi dịzi ebe anwa kedu ihe kpatara ya ndị ụka karịa ihe dị njọ wee karịa Amanuke nwere ike bi n'ezie alụsị a ga-eche obodo nche ike bi n'ezie adịrọzi ndị ụka ebugolu ya Amanuke nwere ike bi n'ezi mgbe enu bụ enu alụsị a ga-eche obodo nche mana tata ndị ụka ebugolu aja n'obodo a na-alụrụzi ọlụ maka iwe alụ onye wetara ọnwụ ike wee karịa iwe dị njọ wee karịa
mana emenụ mana onye mụrụ nwa na-anwụrụ anwụ Chukwu kesịrị ụwa tụọ ụwa iyi wee sị dị iwe mmadụ metalụ o were isi wee bulu Nigeria na South Africa nwere match mịa bụ na Febụwarị Sunday wee jebe nnene match wee bata ebe a na-agba bọọlụ Nigeria wee nye goolu akansụlụ anya nye anyị penalty Sunday ababa mba Sunday ewewe iwe gbasa mba ka ọnọdụ ana sizi ebe anwa wee nwụrụ bọọlụ Sunday ji wee nwụrụ Nigeria mesịrị merie bọọlụ Sunday ji wee nwụrụ ịma na anyị mesịrị merie ọnwụ bụ oke ọnwụ bụ ụgwọ kama na ọ bụ na omenala kasịrị ike dike a na-anarọ na nkịtị oke osisi a na-adarọ na nkịtị mgbe enu bụ enu ọ bụ na mmadụ echi ọsọwa iwe galụ na ana sọwa nwaanyị ajadu sọwa okwu asị mgbe enu bụ enu mana tata omenala anago iwe dị jọ wee karịa oyi megide Chukwu Papa unu anabago ma onye mụrụ nwa na nwụrụ anwụ odididi Satọde anyị ejebe Manuka ka ndị nego Sunday ka ọ nababechie Satọde anyị ejebe Manuka lebụla esila ka ihu m aga m elu Manuka ka m gwa ewesela ọgụ na mgbao ka ntịwa akwa oyibo nsugbe adị ama iwe ama o nwere iwe mma agwa Manuka maka gịnị igwe mara na ibe n'ezi Inombo merivanasi ese gonandia oni asko ekene Chukwu ihe anyị si na-ekwe ozu eme onowuo Chibụzọ nwa Manuka onye ọma tiri egwu nwoke bụ ekene Chukwu ono nwoke adịrị gị mma asko ihe niile anyị bara aba ka m bịara ka m mezuo nwefela oge na-aga m anakwa na anyị nọkwa n'olili mana iwe mere m ịma na iwe mere m mana m edivego owe ike nga m agago ma m edivego ego dị iji anwụrụgo ma m edivego udogwu ojiji bụ melimogo na m edivego ịmakwa na m jere Abidjan otu a ji atụ mma n'ụlọ ụka ka eji tụọlụ m mma Sunday bunyere m jipu akwa enwebe nyiri ọtọ ọ bata ebe ị nọ n'oche ọ pụta gị ọ sị gị tụọlụ m mma ụfọdụ na-eme 2 million ụfọdụ na-eme 1 million Sunday anabago izu egwu mana ọnwụ nwa Manuka bịara na be unu baba ga anabago ma onye mụrụ nwa na nwụrụ anwụ daalụ egwu eze ego jide
eze gudugudu si Fidelis Onowu mmanwụ lasa na mụ na bere oyimo Onowu eze ego ọgaranya Fidelis kedu ihe anyị rụrụ Chukwu kedu Onowu nwoke na nwoke ra n'okwu ọnụ ma mbọsị mbele amala onye bụ odogwu n'ụwa ije nụọ ije ụwa ma onye amanụ ka mmanwụ na-ebe unu kwasịrị papa unu ike oge emepela unu ụzọ maka na onye mụrụ nwa na-anwụrụ anwụ ọzọ sando Mamozie mmadụ ekwugo odegelegele mmanwụ galebe unu mmadụ ekwugo Chinedu ị na-emezikwa anya uwe bụ mmemme na mma ya na ekumeko omemme na mma ya na Mozie nwa Mozie ijele nige dalo ewenye jinja chọnya ọzọ sando ino dia amara m ya mama wawa wee meta ụwa mma wee mebe m ejede n'ụwa metụta ụwa mma ka onye were ego zatụ ka onye na-enwere ego na-atụ oge anaghị dịka ọ bụrụ chi ya anya nke onye ga-eme wee bụrụ ọgaranya ọ bụrụ ije nwa ọkazi abịala m Anamụ dị m mma na-arụ ka nsi bịa Anamụ dị m mma na-arụ ka nsi wee ru ya bụ na onye chọọ m egwu na aga m abịa tiri ya egwu ebe mbalị mmadụ mma ka ọ na-aga n'atọ ọzọ ihe chụọ dibịa abụọ ọ bụ mgbọrọgwụ na-acha akụ onye nna anya zụrụ abịa nọ na-amụta onye zụrụ abịa onye nna ya tiri egwuo ga-amụta onye na-eti egwu onye nna ya mere dibịa ya amụta ọbara atụle kedu onye nji wee kwuo nwa nwa ahụ nwa ije nwa kedu ihe sọlọ ọgụ na mgba
welu ekwensu ibe nwanne mere nwanne ya abụleri na ndị mụrụ eri obodo ya na-azọ iwe ụwa zọrọ ọ natalucha bụrụ eze na egwu so na chi m onye mmadụ ya lụọ na m ọjọlọ so na mma nwa m ọbịa azụ ahịa na m ọjọlọ so na mma nzụ ebe nwale m dị ka m na-achọ ikpe amara m kedu nye maka mbele na-alụ ugwu mapi anamu nwere odogwu onye nwe n'ebe onye nwere n'ụwa ọ na-ebe mama m agwa ndelie o nwere onye nne ya kasị ka ọ nwụrụ dị ya mma gwa m onye nne anya nwụrụlụ ka ọ na-adị ya ụtọ ebe na ụmụana ịma na nne gwana nne mana ọ na-aka mma nne n'ụwa ka ọ bụrụ nwa ya agwa nne ya ọ na-aka mma ka ọ bụrụ nwa ga-agwa nna ọ bụ na nna agwa nwa ya wepụrụ eso ọbụla amoosu ịbata mbọsị mmadụ nwụrụ igwe mmadụ atụlụ chi ụfọdụ nọ n'akwa ụfọdụ nọ n'akwa ụfọdụ nọ n'ọchị ịmakwa na akwachasị ozu ndị mmadụ anasịa ebupụsie kanopi omekọrọ 1 month onye alụ mere ya wee ebe merie onye amanụke bịara egwu na-abịa ụlọ onye amanụke mmebunye gị korola onye amanụke bịara egwu na-abịa ụlọ ọ nataluchi abụrụkwa ewio na egwu si na chi m ozemene nsugbu anwụrụgo mụrụ ka anwụrụgo egwu anago n'ụmụaka ma gbakwa mbọ ka egwu maga mma ibe nji wee gwuwe egwu nwe na papa m gwụla egwuo ibe nji wee gwuwe egwu nwe na mama m gwụla egwuo ma mgbe wa na-agwụ egwuwo mmadụ a na-agwụtara ego n'egwu unu ma na ahịa anyele nna bụ nwa na-azụrụ anya unu ma na ahịa anyele nna bụ nwa na-azụrụ anya onye amabịa lụọ na m ọjọlọ si na mmanụ mama m agwa ndelie onye ọma Asamala. Asko Ekenechukwu ụwa bụ baba mmadụ n'ụwa onye bụla ka onye mere n'ọgọdị mma omume onye bụla ọgọ mere a na-eliro mmadụ elie ije ụwa ije elu ụwa mamụọ onye ịbala aka n'ọnụ ọ na-akpọ Tinubu agbosigo Buhari agbabago Tinubu onye agbosi na Tinubu na o nwere ihe o mere anyị obodo alụbalụ ndị Igbo dị ndị Igbo n'aka unu ahụnugo onye Awụsa landlọdụ n'Ọka
ihe melụ ndị Igbo dị ndị Igbo n'aka onye Awụsa ọ bụ landlord na be unu ma ịbata ugwu Awụsa ihe ndị Igbo mere abụla echeta ebebe nne m dị nwazi ka iwe chemntị ka nkọlụ na akụkọ nne m dị nwazi ka iwe onye jere obodo oyibo maka okwu freedom wee weta ọchịchị Naịjirịa wee were ọchịchị na wee nye Awụsa eri mbọsị enwanya ma bụrụzi onye Igbo n'ọchịchị onye Awụsa chịsịa onye Fulani chịsịa onye Yoruba o nwere ihe eketara na Abuja mbanụ ndị Igbo ka anyị na-alụ ọnụ n'ụlọ na-alụ ọnụ n'ụlọ ma Igbo na-alụ ọnụ n'ụlọ ịmara na onye na-alụ ụlọ ọmala ibe chere ihe onye pụtalụ Lazarus ụlọ ụtụtụ ịnata ọ na-eche gị eche Chuba nwoke Adigbo onye Ogbunike oyi ofu oyi Awụsa gburie n'aka nnu mmadụ ajụrụ ese ebe mere oyi Honorable Agwe Ironsi meeting before meeting ndị Awụsa gburi ọnwụrụ mmadụ ajụrụ ese ebe merie ihe niile oji kwukwulu abịago na mmezu oji kwukwulu ka anyị chalụ ndị agba gboo ka anyị chala Awụsa manya okwulu mana anyị anụrụ ya ihe niile oji kwukwulu abịago na mmezu onye akpọzi na Tinubu na o nwere oyibo o mere anyị na alụ melụ ndị Igbo dị ndị Igbo n'aka Chidekwe nwanne m Ozuoma ozuo egwu na-agbọ gị na ndụ ịma na ọ bụrụ na Ozuoma iwe anyị Chidekwe Ozuoma Chika ịnọzikwa Ozuoma bakwa egwu amala iwe anyị Chidekwe Ozuoma onowo iwe anyị Chidekwe Ozuoma Agalaga Babula Chukwudi Ozuoma Babula Chukwudi nwanne m nọ ga-adịrị gị mma Chukwuebuka nwa Gabriel Ọfọzọ abịala m akwa na be unu abịala m akwa na be unu iwe onye na-eme amalụ ya rụọ n'ego m dumeje iwe onye na-eme amalụ ya rụọ
n'ọdụmeje ụmụnne ozuome iwe ji chidekwe ozuome iwe ji chidekwe ozuome webụla ga-alụ na ọ ga-adịrị gị mma ọga ndị ọga onye mere ọgọgọ olu ya ụnọ onye mere ọgọgọ olu ya ụnọ nwa na mama webụla ga-alụ na mụ chedere gị mamozie wọnata lụcha na bụrụ ego na egwu uso na chimọgwụ ebe ya ka asụsụ webụla chukwu dị webụla chukwu dị ịnọrọdụ ya wee mee mma na mma ya wụwabụ memba na mma ya wụwabụ memba na mma ya gwezela bụ mmanwụ balibe ụnụ ekumeku mmọnwụ jagwaro basile bati basile dalụkwa ịnọdụ ya igwe niile ya je n'ụzụ onye mmanụ ka bịara egwu na ebe ụnụ Chibuzo mmanwụ bịara ebe ụnụ eze ego na ndị a eze ego na ndị a eze ekwudi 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 ọ bụ bụda je na-azọ iwe ụwa zọ iwe ụwa zọ iwe ụwa nwamozie alele ọzọ sande anichebe orimiri wabati orimiri egwu a ga-atụrụ orimiri sọsọ onye na-eche na orimiri ya ka egwu na-atụ igiliga eji ụgbọ osimiri egwu ọ na-atụ orimiri ka njụọ nwa mmanụ ka bịara na be ụnụ orimiri wabati orimiri nwa amama ịghọta nwazita igiliga eji ụgbọ nwa obi ọrọ ga-alụ na mụ nọ n'ọlụ ịmara na-alụ mere m n'ebe mama ịma na-alụ mere m ogiliga wala eze ego ọsị na ọya agbata akwa nne ya orinya bụ ka m ji wee gwuwe egwu na aga ma na ma nwago eze ego eze ego eze obodo unu ya enye m ebune n'ije m nwere ude nri amanụke ka m gbola rọbọ na-agụ m na m jere eje ọnwụ niile bụ ọnwụ ọnwụ niile bụ ọnwụ ị na-awọ ọrịa anichebe dalụ ọzọ sando ije nụọ ije ọwam orimiri nwa abadị orimiri na-eti ya orimiri atụ nụọ orimiri ekpukekpu ya ma ụlọ ekene nwa nwa obi ekene mbọsị mmadụ ịkwale mmadụ ka ọ kwale onwe ya
ihe eji anụlụ nwaanyị bụ maka nwa Asko kọkwa. azụrụ nwoke bụ nna m anwago na nna m akwadozi ụna wee bịara ibe mmadụ abịagbunye mgbe ọ ya na ibe mmadụ nwunye nwa m bụ onye amanụka eze ego na ndị akwụgola ọtọ ibe o mere akwụla ọtọ Ọgaranya nwa. Onye osisi. eze ego eze ego Fidelis. eze ego eze ego Eze Fudu. eze ego na ndị a onye ka ọgịrịga walụ ya na ụmụ nwanne ya wee gwara nta wee gwara dị n'ụwa mmanwụ jeli igbo jolu ụdị egwu jelu olu onye jeli igbo nye ka igbo na-egbu mmanwụ anyị na-ebe ụdị gelegele egwu eluo mmanwụ anyị na-ebe chụbụ ụzọ mmanwụ dalibe ụlọ mmanwụ anyị na-ebe chụbụ ụzọ mmanwụ dalibe ụlọ mmanwụ anyị na-ebe chụbụ ụzọ mmanwụ dalibe ụlọ wee mmanwụ anyị na-ebe ọgwa mmemme egwu eluo eze ego eze ego eze ego eze ego ime kokoko ojiji bụrụ m n'ebodo nụ ka na-emeli chukwu onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-ebe onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-ebe onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-ebe onye jele igbe onye jele igbe ka igbo na-egbuo onye jele igbe onye jele igbe ka igbo na-egbuo onye gwọrọ ọgwụ ka ọgwụ na-atụ n'elu uwe onye gwọrọ ọgwụ ka ọgwụ na-atụ n'elu aja nwaanyị kedu onye na-eche ana m eche dị Obasanjo aja nwaanyị kedu onye na-eche ana m eche dị Obasanjo onye ọkada bịa ana m eche dị Obasanjo onye keke wee bịa ana m eche dị Obasanjo nwaanyị abụkwa banana ana m eche dị Obasanjo ụtụtụ ọ na-acha acha ana m eche dị Obasanjo ebibi ọ na-acha acha ana m eche dị Obasanjo abalị olewele ana m eche dị Obasanjo ije amalatemo ije amalatemo ije amalatemo ije amalatemo ije ndendemo ije amalatemo ije amalatemo ije amalatemo ije amalatemo ije amalatemo ije amalatemo aize jide Eze ego. Ọgaranya nwa. aba m n'ụgbọ mmanwụ ijele anyị na mma na na m bịala na be unu mama mma na ebe mama na m agwa na m bụ egwu mama mma na ebe onye ugwu mama eze ego eze ego wee gwasịgo nne ya na ọ ga-akwata ihe dị mma onye ọbụla ya ba nkata ka ọ kwata ihe dị njọ Holy Ghost to fire, bow to sender. What you less do than the egwu mo degregere. Kwa one night as you go. Ijele dike. Eze Fudu. Ọgaranya. Ekene Chukwu, Ekene Chukwu. Asko. Adị well up in welcome, Asko welcome. Ọ bụ mmemme. Asko pọkwa. Adị well up Ekene Chukwu, Asko. Nwanne tọrọ nwanne ya. Ọ bịara ka ọ lara ya anya ndị. Nwanne abụọ na-eme ihe na udo. Ọgịrịga walịwa. Gbawa chọta akwa baba unu akwasịgo nna unu
onye emepela unu ụzọ onye esi ọnya ọma nnekwu anụ ịlụ obele ọlụ inwe nnekwu ego egbe bịala ije na anyị na asịbụ na ọ ga-adịrị gị mma oge ịkpọrọ m obi atielu gị egwu gị na nwanne gị wee buru ịgba bịa ọ ga-adịrị gị mma onye amanụ ka nọchie na be unu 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 onye amanụ ka nọ na-ekene onye amanụ ka nọ na-ekene onye ebe eze ekwu Emeka Morocco, Emeka Morocco oyi mọzọ nwere ibe. ị na-alarụ ụlọ wee nwụrụ Ọnwụ niile bụ ọnwụ. igiliga eji ụgbọ ụmụnne na-abakwụla ọtọ banabọ na-emesi ọfụma nsogbu ekwensu n'ugwu Zogbu onye na-ekpele, ekwensu na-agbaghalị, ike Chukwu ekwere onye.